ụmụnne asị m ka m wetara unu bakery na mba United Kingdom. Ọ bụ course of new arrival, so m wee nyopụ onye m wee sị ka m wetakwalie unu maka aka megheli ọfụ. Ọ bụ new development, so ndị bidogoli eribere nne wee kpụọ price ya n'ala. O nwere age limit and fa na value ndị niile ji aka eme ihe na mba United Kingdom. Ime bakery ọkwa ifu Gordon Brown nke America, ọkwa na ịnya ka nsi nri ka o ji wee bụrụ celebrity. Asị ụmụ nwoke be anyị sie nri, unu chee nọọsụ ụmụ nwaanyị. Ọkwa ifulu James Brown na nke United Kingdom, ọ bụkwa na celebrate maka isi nri. So kọtinarị ma ndị otu ya, ọ bụ ihe na-ewuzi kịta. Ọ bụ ya na-ewu ndị ọ na-ewuru ụmụ nwoke obele ego ka asị na aka na-akwụ kịta maka ọkọsụ ọfụ bịanụ ya ka nsị ka m wetara unu ka unu nenekwa enu. Ọkwa asị nọ South Bank College. South Bank bụ nnukwu university, onwe college, onwe university. So fa wee wetie wee sị ka wee weli ya latakwa mmadụ. Ịma ndị United Kingdom onwe kapasi eme fa anọkata fa na-eme ka ehihie, na-eme ka mmiri na-ezo ezo. Aitie iwu taa echi atụghalịa, nwanne echi atụghalịa. So nekwe na anya nke a apụtagokwe nkịta. Unu chọkwa unu bidokwa ya before ndị be anyị emebiche enyi. So unu nenechekwa unu si good, fine, beautiful nya unu kwuo uche unu. So kpọọnụ ndị ọzọ ka fa bịakwanụ maka gịnị ihe a bụ ihe dị mma. Ijiri ọkwa ifu ya imechiche ihe a ekwipụ oge ị nwere ike ịnala ụlọ imeghe bekiri ịma gị imeghe bekiri be gị and ụfọdụ ịnwụchara aka ọrụ ịchọ ịnaghachi ekwipụ oge wee nyelu gị aka, especially ndị mere aka ọrụ ma ị na-anya trailer ma ị na-eme nursing ma inwe ike ijekwe n'ụlọ emeghele gị hospital and maternity. Ihe ọbụla bụ aka ọrụ eji aka eme fana like ya, fana value ya bụ ọkwa na-egburu gị okpu wee na-egbucheli gị wee na-azachalụ gị ana. Ana m ewetala unu bakery na mba United Kingdom. Ọ bụ kọọsụ bịala ọfụ. A sịkwa na ikwu nwere ụgwọ akwụkwọ ya ịgaba ozugbo one touch. So ọ bụ bakery. Ọ bụrụ na ị chọrọ ya ime ka anyị mara isi yes na ị chọrọ ya. So ọtụtụ na ime anyị ọ bụrụ iwu bụ na ị ga-akwụ akwụkwọ. Ọ bụrụ na unu enwere ego ịnwụ aka ọrụ, bakery bụ hot cake ịghọtago, ma restaurant ma culinary ma nursing. Course niile na-agụ bụ hot cake. Ihe aga imechi iweli enweta ọrụ na mba United Kingdom. Ị na-anya ihe afọ ihe na-agafe ndị bịagolo abịa fanos na-emezie ịghọtago andị. Ọ bụ ezigbo kọọsụ dị mma. Ọ bụrụ na ị chọrọ ya isi na ị chọrọ ya ịghọtago. Ọ bụrụ na nke ọbụla ị na-achọ, ọ bụ ịbịa lụọ ọrụ ka ị na-achọ, ọ bụ ịbịa ka nwa, ọ bụ health care assistant, ọ bụ ịbịa nya trailer. A na-achọkwu ndị trailer achọ. Isi na ị chọrọ ya ịghọtago ide enye isi yes achọrọ m nke a, mana isiokwu nji wee bịa bụ maka bakery. Unu n'anya ka ọ na-agafe ifu bakery nya bụ ọ bụ ezigbo kọọsụ. Imechi enyi ịbụ hot cake, ọ bụ nursing ka ime imechekwa enyi ịbụ hot cake. Ị nọ ebe a, ị nọ America, ị nọ Australia, ịbụ hot cake. So ka ị chuzuo wisely. Ịdị na-eme ụmụ theoretical courses a ịghọtago. So maka ọ nara enye aka na mba obodo oyibo. Ọ bụ practical courses na-enye aka na mba obodo oyibo. Fa na-avalue, fa na-echerish ya, fa na-avalue ịghọtago. So ịbụrụ kịta health care professional, ị na-agafe n'ụzọ fa na-egbucheli gị, na-azachalụ gị anyị, na-enye gị ugwu na nsọpụrụ. Ma ị na-esi nri ma ọ bụ ịmago ị na-eme culinary nya baking na try anya and ọ bụ ọnụ ana kịta. Ịbịa tinyekwere enye kwụọ ụgwọ akwụkwọ, obere ụgwọ akwụkwọ dị na one touch ị gabagokwe nya bụ. Ọ bụrụ na ị chọrọ ya ime ka anyị mara kesa enyi ya ma gwakwa ndị ọzọ ka emesịa ka ọ dị na mgbe ọzọ. Ndeewo no.